Eza bu ni fe mana tutu wachua. Ai fe mere me. Ya kan jikwa no soji kambu no soji adi eji fe. E tu akomel. Pastor Niga. No. Dibiku ndewo. Eko enye ke ko si alo na lukolo. Dibiku. Onye kiji nwa yeku. Ngadi. Ona ganye na anya ya na anya. Bo computer. Confirm boko. Okineti. Ojumo. Pastor Niga. Dibiku. No na lo. Hey, di gwa gwa. Ita ka chifo. Mmabu. Computer. Iwelia. Onye Mmabu. Ewonya. Ejo. Ikuku original ejo. Ikuku cha na ebe niile. 2 months, the 3rd month efo. The Ghana. Garden na fo. Azomo. O Ghana. Elijah. Bia. Eje mo som na eme miracle ni nanu. Onye mo Elijah. O e fiber isi turu nki be kuri sunu. Mo ga aju gi hi na eku. Amagwadum na ye di na na eme. Na ye di na. Amansi. Nekwa kan wake. Baba dudu ni ne. Supempe ni na so. Akire di na afia. Onye mo Elijah, na bu man to. Negwa ikuku. Negwa. Negwa nka. Iru na mma ye. Onye me Elijah. Computer. Off. I'm a bad man. Off we make a hen in us. Abusage bagana berefa. Nna. Titi tata ni na. Mo less 6 months. Just you menyo. Rikisiana rikasiaba. Yes. Ogweba. Amosi abulogu. Akineti. Ye kebo. Yebuku. Ubu akibidolili ni. Pasoniga. Kan wogun. Anozim na permanent site. Ikunezi ampo kan no. Lagos Expressway. Lagos Expressway. After the Church. Nkozo nke. O sile ke mu no wa na to na abia no. Ayeri gelu. E wo fem. Ozo Gente. Wonye na ga. Ndi peke na for my fellow friend. Chotani ihe Zakraya ku. Zakraya. Jenisi egodaya. O se kechi no nu ehi ma na aso toka. Bam. Ibiaze na proverb ilu. Isi ya mu okwu nke isi ya. Osije kwuru nu ndanda unu ndu mengu soro no zo ya niile ka iwe mara ihe. Bia no ife ni. Maka ihe ndi akọ ihe ndi abụ. Maka na nke onye na-eri ka ibe ya na-asọ. Nke onye na-asọ kwa ka ibe ya na-eri. Ụmụ agbọghọbịa ndị a nọ na chọọchị kechie ihe kechie tụọrọ m ya ka kọntena. Maka awa m nke gị. Oyawa. Ndị nọ na di. Oyawa Elijah. Ụmụ amafụma. O ife diginisi. Ife diginisi. Ebu e mmadụ atọ Onye egbu abụọ. Onya nwe nlodo. Ọ ga-anya egbu abụọ. Ma ke dikisi ma no so ụmụ agbọghọbịa na da abịalụ. So ha bịa kwina apụ mfa ka wa obi. Bim. Ikishtakwa nke gị ma na ọnwụ anyị nọ na point afa kwụcha ọtọ. Bucha bigi bakasị. Kechie bim. Igwore bana ngwore. Maka na ihe niile abụ ihe niile anyị na-eme all hand to hand ma business. Ndị mmadụ bịa kọrọ gị mkpa ha. Ịkpọ m na fonu gwa m mkpa ha. Ngwa ndị bịa na nke m kọrọ m mkpa nke ha. Nwekwa fonu tụọ gị ka ihe niile ahapụ egwu na ọbịa ebe ọnọ ọzọ ọbịa ebe ọnọ ọzọ. Isi gị ga-eru n'obi ọ na-atụ gị obi. Ọ tụsịsị gị obi dị nkezi nke abụ nke mụnwa. Mụ na afa dị ụzọ kọmputa. Nwa nwoke ị ka na-amụ ọrụ mgbe ihe olu ka onye isi ka nna. Zion. Asagodo iru na mmiri asagodo ochi. Enwe one guy sobro ego nata. Obia, o ya snap ya bụ nwa mmadụ. The guy I know one black American girl. Man, that guy is that. So the guy I meet him, was him now going to run up and say about going with the solution. So all I do about first thing tomorrow morning. Now, I'm going to guy, have a guy I want you. The guy don't want to watch out. On our fight side. So when I come the way to go, I go back. That guy is $1.
ande na factory ai mago na ego no ma ka esi woro ogwo yo ta go indikasi ya Aneni. Ana abo. Ojukwego na ta. Gaji go na bataka na gwa gi na akoro. Only. Tinye my share. Choko ma akụkọ. Choko m bia bai were my share mara na akoro rubbish. Mmebe ko mara aru. Only. Only. Oyo Zion. Lenses. Only. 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 Hey. Only. Anyị na-eje nchapel. Chagiri, nke a na-achọ ebe a. Ị maghị a na-achọ na chapel Ọnụ mmụọ. ebe a ka a na-ahụ Chukwu. Chukwu na-eme gị mgbe. Chukwu na-enye nwa. Ugbu a, 5 years ka na-achọ nwa. 2 years na-achọ nwa. Ụna ndị nke na-eme n'obodo a. Onye amụ Elijah na Pastor Niga. Pastor Niga. Nke hụrụ na Hapụ saizi ya. Nke ji nwa eme ọdị. eziokwu. Ọ na-enye. O tego nnụwa maka Pastor Niga. Ebe ka na-aga. Mana problem mụ na mama hụ, ama m ebe ọ na-ana, ama m otu a esi fụ ya. ọsọ nke mma Chineke nna n'elu n'igwe anaghị afụ anya nke a ka m Nke makwa ana nke a ka m na-eje na-ekwe m na-echapel biko kwan biko O tego nchụwara ije ya nọ na mama hụ ụzọ. Isi na o ji nwa eme ọjị. Nwa ahụ nwa ebe ọ na osi na-abịa gosi. Elijah bụ nwanne m nwoke. Elijah mere ndị ya. Elijah bụ nwanne m nwanyị. Elijah bụ nwanne m nwoke. Elijah Elijah bụ nwanne m nwoke. Hey ya ya. Gaira Elijah Kọbara m Kọbara m Kọbara m Lenses must have more than Kabama Biata sending us and Abinaka, who is Yana Sikasiaba. No drug in Wakaito Bosarona Cabramo Tepagan, Tebayan Canyon of Agokonga from Anaka. Vanato, more lenses, more lenses. Only. Amen. Yes. When you go, oh, ndị be mmadụ ka anyị ndị obodo ma isi America bata. Lenses. Only. More lenses, Monsana. Onodo Metrangi Bonodo. Senses. More less. Less. More. Sunny room. Yes. More. Such a piece. Lenses. Only. More Rihanna de Kabama Biata sending us Rabina Kaka. Who is Siana Sekasiaba? Bonagu. Amen. To go to Reginald Naban. Eziokwu. Oh, my motor in Germany, but America, okay. Only. Lenses. Lenses, Monsana. Monson, Mapum Nanaga. Lenses. Let me go. Dollar. More Jehovah lenses, Monsana lenses, more less. Tomo can the Mosiria. Lenses. Only.
ọnwụ na ekpere ma dị eru America nwunye gị aka mụ adaka mana ọ mụrụ ya na wọm les bụ na ikpe busara isoro onye abụọ Oh, my wife from America. Do you used to hear of Prophet Elijah in America? Yes, sir. And I'm very, very honored to meet you. Oh, less is more, son, less is more. Holy. Let us in. Holy. Amen. Yes. Amen. Every day, come on, I'm okay, ruler. I won't want to say you for Kaji. Nanga be suffer taboo. And I'm not going to get the top of my campus with Jagger. Holy! Less is born. Amen. More less. Holy. Anywhere na dey kabia the after saying let's slap it like kaka. Who is Siana Sika? More less is for Siana. More less. Holy. Edom. Amen. Ajansra go. Orugina no man someone. Idiri obi anyị mma n'ime ọnọdụ niile. N'ime ọnọdụ niile. N'ime ọnọdụ onye nkelu uwe idiri obi anyị mma n'ezie. The group Pastor Nigga. What can I talk? What can I talk? All Rugina no more less 6 months. Only now my Niger. More Prophet Elijah. I'm on Kenyan. The group Pastor Nigga. You're one man party. Less holy. More less. Holy. Less is holy. Less is holy. Take a total one. More less is holy. Oh no Rugina no. Gawa agezi goza. Less is holy. More less. Yeah. Holy. Diana, Rika, Siaba, Oasis, the music and on yellow game. Amen. In an innate hallelujah. Hallelujah. On your wife is Ziguzo. Hallelujah. Namasia. How do you go to the Namasia? Amen. Kedega. Yeah. Kedega. I'll take on. I'm not someone as on your mom. Go and why has you? More. Morgan. Less. More. Morgan. More man get with na aba na aba. Omuabu pastor omeleme life. Omeleme life. One year omeleme life. Ozo. Ti one year crack wo iwo sugbe. Pastor Nigga. One year. Pastor Nigga. Omuma ozo pa tuwe no ma fa. Pastor Nigga. Ibi am so pa yo so. Pastor Nigga. Tu akome. Omuma wonye na lifa na ye ko mi. Ogwe meme. Ife sirike. Wow. Ayeme yo dulo. Kamiri. Ife tanu chenchi. Ayeme okwo mume. Ona tive neku. Ona na na kuma na. Mba. Ona na na ya na. Mba. Ina na ya na. Mba. Ibisho ni na ya. Ana akona ya na mba. Makana na woku nke Chineke. E ma ni fojo ka beraki. Ona akwa defa. Pastor Nigga kunibu nuwa. Imani keke womiwe. Ona makeke womiwe. Mba. Ara. Nde poko ko ni poko ara. Kono wa wuniwe. Okoni wuniwe. Okoni wuniwe. Ole wuniwe. Kai ko ne wa niwe. Okufuli te poko ara ma. Ejinyanaka. Ko kakaka. Ko pakana ko nduri. Ofufu ono. Fanchanine. Uje. Oh makana ndi government, ndi president, ndi senator sa. Vegetable. Fama boy fe mwedi kimeno. Ofana nene. Wani bozo hawa wa jetan. Hey, ebelebeye. Bu ukumbume. Kabadi abadi. Okuno ofana kukumbume. Okabadi abadi. Hawa jetan ode manu dikam. Pastor Nigga. No neba. Nuso wala. Oh makana vegetable. Faka nene mana.
Tuan Pastor Nika. Pastor Nika. One. Eba kan so cooking with single baby. Never. O mere me prayer ministry. So we le bela. O le bela. Babi. Ubua enggak boleh yonosi Pastor Komputer. No fasting, no player. No fasting, no player.
Kamu teacher ni mau. Kamu teacher. Go for. Contoh betul. Sini ada saya biar mama. Jualnya orang di kono hawe. Nichi na kona. Etua. Ufuono. Oh, Sahara Desert. No na government ma senators ma governor ma ndi councilors ni no boda. No bona fa boka ko nu lotage. We yogi biko ngi malifa yeme no boda ka Boko Haram ko se. No ifura ni ala this. Even one apuana akode ba kia. Etua. Ufuono. Oh, Sahara Desert. No kono nyaka agbasara kekwoka kita na sị ka m bịa afa m bụ Chief Ilulogalo onye nke mbụ na mbụ n'ugwu Awụsa niile gba gburugburu kpọbụ ya afa Ọkano Meduguri Borno Sokoto Nasarawa Minna ihe ọ bụla kpọrọ ugwu Awụsa mụ bụ eze ndị Igbo n'obodo ahụ niile so o wee bụrụ na ife a ndị ala na-eme na mgbagbu ugwu anyị abụ akpọrọ ndị Boko Haram ka anyị sịrị ka m bịa mmalụ eri oge njibata ma nke a tụkwara mbọsị ahụ o mekwara m ihe dị egwu ozi m anachi ya nwesi biko ka ihe ọgụ ka ịmala ife ga-eme m nke ọ ya bụ nruru anya ebe anwa ka nkọdalụ gị makwa na nwere factory 18 mana fancha gbọdụrụ ọkụ sọsọ mkpụrụ na abụ akụnụba m niile ihe niile n'ebe anwa aha ncha niile anago n'iyi n'ọnya ka m bịara ebe ọ bụ na iji ha n'aka malife ị ga-eme ka biko dododo ka ime mụ nya bụ bọmbụ maọbụ Boko ma Haram nke fụrụ m like this ha ncha niile aghọrọ anụ nsie ya ntarie ya ụfọdụ Boko Haram nwa hafụrụ na manya hafụrụ m ha gbafuo onye ka iji nwa ya ekwu na akwụkwọ nsọ kwuru si na Malakai 1:1 wee sị ndị nwere okwukwe ka a ga-asọ ị nwere enwe m okwukwe okwukwe gị buru ibu dịka mustard seed enwe m okwe ịbịa ịbụ onye mbụ ọmụnwa bụ Pastọ Niga nwa Niga ọmụnwa bụ onye ahụ na-eme ife siri ike ọdịnlo o ji nocha tọch emekikoro o ji basikụl eje n'igwe o ji akpa ntụ mmelụ twengọm ọmụ o tiwara ochimiri uhie ọha agbata na abụ ịmụna ụmụ mmelụ nwunye lot ọha agba ịmụna nwere ike ime kịta ịwọsụdo ma mba biko aka emena ka emepụgodo ofu ọkwa mgbe m ka anyị mesịa ka anyị bịara naanị ntakịrị ife ka ọ ga-gị ime kịta ime akwele nsogbu ya na just apụtalụ m 200,000 naira nwere n'onwe gị ịnọdụ n'enyi nọdụ n'egwu nọdụ suru gete gbasa ka pafatị nwa m isi ego ole isi na nsịrị isi ego ole ka ịkpọrọ afa ya 200,000 inye ha m 200,000 naira kịta ndị Boko Haram si n'akụkụ gị gaa fawa azịza fanwa tụọ gị bọmbụ ọha akpara isi ịgalijuwa afọ gị ọwụrụ na ha site gị isi ha ghọdị gị maka ihe mere na mmenyegodi gị a na-ekwu na-eme eme mmenyegodi gị nwa 20 nke a njigodi ebe a ka njeruo
Mama na chiatazi. Wele ya la solezo. Mama chitakwa no ki moto ebe. Wele ya la solezo. Okukwe gi azowo gi. Okukwe gi ozowo gi. Amen. Ngwa, nwere ofufe nchọrọ ka imele m ugbu a. Achọrọ m ka itiala m ka nwa mkpi nwụrụ aka m ọkụ. Biko, afụ na nwa mkpi nwụrụ aka m ọkụ. Amahụ nke ihu ya si adị. Holy St. Anthony, ebe ka ihu ya si adị. Mahụkwa m. Mgbe na ka esi chi ya. Ti ya. Etu a iji mba jide ya. Egwu nwa ọpụgo. Ọpụgo jide ya. Egwu nwa ọpụgo na. Ọpụgo. Okwukwe gị azụwo gị. Ngwanụ. Okwukwe gị. Amen. Akwụkwọ nsọ. Amen. Akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ. Na n'udo. Ngwanụ. Ka m bịa chee. Mmụọ bụ akwụkwọ na-arụ gị o. Kita ga egwu bịala bịa. Ka wee go jụrụ oyi. So nwoke ma nwere ije ga na-ekwugheri ekwugheri. Jesus will be more jamming. Also, the monetary mood. Peace unto you. Mama, let us see no. Don't go to touch. The compu. Bastonica. The compu. Otobu. Until sorry, no one. Mba ikara. Kuriere. Wanne. Akwai ba touch of fuso. Ba touch of fuso. Ala ba uja. I will see the trouble. Bruja. I will see the shop. Okay, na babo kanese. I will see the shop. Ina katuma iliwa. Two paso. Grupo ya tu ko bakana ya wango ni. Nsi kuma 2000 naira kaka super glue akutawela. Tuno kona ga celebrate ya ye. Grupo ya tuko ngatu ke osbo osin 2000. Bia computer. Ngbo bu na no. Ile manya ka touch ndohi. Ogwe ba touch of fuso. Le manya ka tifman touch. Dai ti bu mo bagay. Computer. Paso. Paso. Yeye. Grupo ya. Buda hama gozo awo. Obi fa ka ko ke ma wota. Pastor nigga. Kita bengir kan. Ifo pika ko. O pika ko. Agwa nkiti ko ina jimi kan kwa nkiti. Tupa. Wo fa ka di wote. Tupa kan need. Wolofu aka no. Ife me na ama me fitara afuja. Kono wo o de bu n'ezie. Kama wonyere mu ofu a, wori nke ozo. Ti ko wori ya na je ba ria no. We wote ego ai ko zuo. Pastor nigga. Gingi. Pastor nigga. This is me. Pastor nigga. Kompu. Tu ga nka flyer. Nkenjika ama me. Tu ga nka flyer first. Maka I celebrate here ba. Ya agba wo. O ga nka flyer no. Kambo na. No yisi je ka pa ya bosi. Kambo wa sendo. Kambo ko. Buda. Aje celebrate here ba no suppose. Ke mai na da, ko mai na. Buda. Abi on. Ba abi me on. Je. Ke mai na kwa small star. Sina kia mai ya ka wata Buda. Stop. Nigga. Grande mono. I will see go. Chop no. Dama. Akwofia. Obro ko muna ke plan le fao. Wo na ga ne trima na business. Mi just ma kono mo kata. Me be mo to ko ka fa na la ta de no. Mo pa e ba. Ko ni mo ne o boy mo. Mo kuno onye si na wo na ebu uzo, onye ndu Jesu na azu. Muwa
kasị na wa mbulu ụzọ nke nwa nwere ike yeso m n'azụ okoko mbazụ eji amaji haji omenala nekwa na ọrọbọ ebe ijuru eju ọrọbọ iwe bikọ ndebi ụda bororo ma bororo ọrọbọ gbadi ya gbadi gba breki na gba spidi gị breki vamos ka nọrọ na ntị etu a tupu ị bịa dịrị ebe a tupu onye amụma Elijah zute gị afụla m ihe bụ mkpa gị maka na onye amụma Elijah mana onyinye amala Chineke dị n'iche n'iche ọ ma ife nwere ike ime nye akpatara o ji wee zute gị ọ ma na onyinye amala nke dị iche n'ebe nke mma nya mere o ji wee zute gị ka m tie ihu mara ị na-achọ nwa ezi eko asụ Sugede. Agere de rafia ezio. Bati kan do gi. Nwa na ki chọ. Ichole jima, ki chola to. Pastor, odugo da ili. Isi ni ncho nwa. Ono na afọ ma no aye bukwata. Afọ aga na gutakwa ilu nwa. Ono na afọ ya na kwata nwa achọrọ m nwa. Ndị mozi, o just mozi ka ndị zunu. O si olu 20. Si pakie ka sardine. Otu bon ton na nto ise. Pakie fún na fún e. Eto esi we buru ebukwata. Yes. Etiwa. Okay. Oh, maso wadro. Bazie mozi mujia kana mezi. Asuka mu lobore mwaye. Ase mumba. Okay. So wadro. Ngubua. Ige bi ni oto. Bae gumwa. Kanwa we biala gi etusi ato. Mba, oto. Oba. Mwati. Makeri nderebo kosinda ya manderi kesinda ya hey mama hey makosi nderebo kosinda ya manderi kesinda ya mandi kereke kasinderi makosinda ya ayi geje ya ndaba shita ya sai kanoli na ikagwe soje ikagwe soje Hey. Olo mama nada. Okay, so adelo. Ngwa ino na agba egwu. Golu sinenu weta. Se mu gwa gị na gete yude nso. Na gete gị mmanụ nso. Ayayay. Etija yude nso na mmanụ nso. Chizi aka ọrụ nwa. Si hallelujah. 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 Tuobu Pastor Nika. Omi igugu. Tuobu Pastor Nika omi igugu. Shabi wewe ukiwa. Akadreje na mwa. Pastor Nika omo. Iwe se menu. Agetege mmanụ nsọ. Take you down so. My name and nobody find it anyhow. Obli for your put na badabadi bro ha. Jam no mate. Ke a chebe kwenye lu. Get bag.
dee ya ga ntị gị ka zie ego jesị m zie gị nke dị ihu ka gbaka ijide ọ gịnị ọ na ịchọrọ ime ife ndị mmụọ ojii si gụ mee ịchọrọ ime ka ịchọrọ ime achọrọ m nọ gịnị agbara na okwu onye amụma agbara n'okwu ọnụ Chineke agbara n'ife kwuru mgba bịa ka ị na n'udo na nke ọma udo dịrị gị ndị mmụọ ojii duwe gị Angel Rabbi Angel Nebukadneza duwe gị ndị mmụọ ozi na-edu gị na-eche gị ya ọ nke ahụ mgbakwu Chineke ihe dị n'ukwu ga-egbu n'ikwe ọ nke nwa ticha m mbi ọchịmụkrụ amazi na mụ ya chi ya konye achịmụkrụ ọchịsi na na-agazi ịka nke ịghọta ije ọ maka na ụkwụ adị ebe ahụ Mosana lenses pon. Holy. Moles. Holy. Lenses Holy. pon. Molansa. Sabiru. Saba. Lenses. Holy. Moles is Mosana. Holy. Ogene gange mere gị onye amụma. Ana m obodo oyibo na-emebe ọfụma. Oge lụziri ntị aka ebe a ọkpọchie ntị aka ebe a ọkpọchie ntị ka nga iru iru ekwero ntị ka nnata azụ wee gbanatawasị ka m bịa fụ gị na mana m fụrụ gị nsogbu niile wee gwu ya ka m bịalụ sị ka m fụ gị and o nwere fatịrị na-arụ ọhụrụ Holy. lenses pon. Ka ngwa gị ọgwụ eliri na fatịrị ahụ ọchụ igbu mmadụ ọ ga-egbu na 1960 Moles and ka ngwa gị ọ na-egbu ọ ga-egbu CEO GM Chairman Chief Executive even ọgụ lenses Holy. Holy. lenses Holy. aga m abụọ ya Holy. ọmụ prọfet Elijah onye amụma na-ahụ n'ime nrọ na-ahụ mgbe mmadụ na-alahụ ụra ana m ahụkwa mgbe ndị mmadụ na-aga toilet otu a na-agwa gị okwu na o nwere agwọ bata na fatịrị a mana ọ pụgo n'ihi na mụ na gị na-lesis les otu ahụ agwa ha si pụọ ka Elijah ga-esi je bụrụ nshi apụ Hallelujah. naba naanị izuụka abụọ Holy. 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 O tego eri mgbe mụ na enyi m nwaanyị bido chọba onye amụma ya ekpere anyị ekpere maka ebe ifo nkịta mụrụ m ihe na isi na agbalizi nke ka njọ bụ na enyi m nwoke n'obodo oyibo ọ da flash dị m ọkịlịsọ fikpo dị m n'ekwentị ọ da akpọ dị m okpọ m n'ekwentị ihe nke a kalikwara ya ka m ji wee dị okwu gị tọrọ ka efifi okwu gị amaka nya ọ tọrọ ka ute ife mere na ọkụ mana onyinye amara Chineke o doro gị anya na onyinye amara onye gị ọ ga-enye m akwanya ka enye sista ya n'ebe a ị na-anụ maka onye amụma Elijah onye amụma ị na-anụ maka o nwoke dị ike o nwoke ga-eziju ụlọ nya ifinye kọrọ ugbu a wụ ife ọ na-arụ lụọ ya lụta ya ọfụma lụọ elu mie ya ime lụsa ya lụsa nya ọlụcha ya ị na-ajụzi onye lụrụ ebe a maka ọ ya lụta ya lụma ya lụma so mma kpọrọ unu ya nya akụzi m unu jee ebe a ọhajisi unu bughachi unu lụọ ọrụ na ife unu na-achọ pastọ ọzọ ka ibie bụ enyi m nwaanyị a bụ Sandra nke ka ibe echa ọ da anụ Igbo Kongo ka o si wee bata Kongo Sandra
Pastor, my problem that brought me here is that my fiancé that promised to come and do my introduction just cancelled it for no just reason. Reject it in Jesus' name. Hey, I said reject it. Amen. I reject it in Jesus' name. That traditional wedding that he cancelled, behold. Amen. Go say hallelujah. Hallelujah. Say amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Amen. We hold in Jesus' name. Amen. So now, Pastor, thank you. You're welcome. Pastor, thank you. Yes, may the good Lord guide you. Amen. Amen. Mama, Biriwo. O nwere ụmụaka na abụ nwaanyị na-abụsi na gem ugbu a. Nwazini fana nke dịka Fabiawa. Ofuka ewu nneọma nke dị ọcha afọ ewu nneọma. Ọ sị na oyi nwoke nọ mba ofesi anaghịzi akpọ ya n'ekwentị. Tawai iji okwu. O gwara onye nke ọzọ si onye nke ahụ bụ oji. Ọ sị na afọ ewu Sandra mba afa nke ahụ. Ọ sị na traditional wedding oye fiancé na oye nwoke buku no ka suruge. Aha one surugete egwu ndị mmụọ ịdị ebu ịra ala ka sị na ka ole do na-ebuba otu ụbọchị na ka ịpụta na ka anyị gbaa na ka anyị die n'ụgbọ ịbịa ị ka akụ mana nye nwanyị ka ike okay. Look how you come out. Okay. Hey, I'm with the number. I can't be quacky. I keep up quacky. Let's Holy. Ane jena gano wana kocha ndiefa. Oge neru oge na bia no waga choba ndi amuma. Ana jena gano wana kocha ndi amuma no oge na bia oge neru waga choba ndi amuma. Let's Holy. Close your eyes. Wash your face. Go and wash your face. Ani ruru. Mo! Holy! Holy! Siana! Holy! Holy! Piano! Holy! Yata! Holy! Siana! Holy! Rabi! Holy! Ane jenu kana abianu wana kocha kwa Elijah. Oge na abiakwa na oge neru no waga choba kwa Elijah. Mole! Holy! Mole! Holy! Rika! Biama! Biata! Siana! Holy! Rika! Biama! Biata! Your name is Sandra, all the way from Congo. Holy! Let me tell you, the man that's supposed to be your husband cancelled the traditional marriage. You fought with him there for yesterday. You tear your white pants. Now you're putting on blue pants. Holy! Let me tell you, Elijah has come. More! Holy! Yes! Holy! Yes! Holy! Rihanna! Holy! Rika! Holy! Diana! Holy! Ah, give him normal. Why not you look at the Hey, more lace, more sign. Mana, Elijah Batago. Amen. More lace, more lace, more lace. Amen. Ego, one by one. Asimana, Jenu, Kana, Janu, wana kocha ndi amuma. Oge nerubo, oge na biaku, wana choba Elijah. One after the other. Come on. More! Holy! Less! Holy! Less! Holy! More! Holy! Less, sister! Holy! One. Less! Holy! More! Holy! Less! Holy! More! More less! Holy! More less! Holy! Siana! Holy! Rick! Holy! Mercedes! Holy! Ratis! Pathfinder! More lenses! End of! California mo ye ma yo dey. Chifu ho nwan na aboko ye kiboro chili na chile egu. I like women na mo say go blues su na. I like Timo if I ngwa na course if agwa ka e were ga na agwa gele. But ina e buru ko. I were ga poba. Nwere ifonya akwada ni na ro ko go tolo de we. Iblem Timo.
Sandra from Congo, come. Just go to Zulu's hotel. Tell the receptionist that it's me, Elijah the prophet, sent you to come and wait for me at my room. I am coming over to be with you. With all the 96 elders in heaven. Are you with me? Go there. Wait for me. Mom! Les! Sister! Les is Paul! Come! Norma. Ghana Dennis Hotel. That receptionist is Ghana Dennis Hotel. No more. Elijah the prophet. Segedi Ajabu. Let's have my day. Come on again. I'm going to be with you. Music. Ndị na-etiche echiche na ndị na-apịacha apịacha ndị na-azacha azacha na ndị na-ekpocha ekpocha ime ka ihe niile ruo ga ebe a ga-eche gaba room 36 gaba let's more you can go now let's you can go let's oh yes let's more let's more Lessons more salary kabiama. Fatana na alo for many years. Okwele egwu ama maka ndị lord ya memji bịa na office gị bịa ka iwe fu. Ke malifa ga eme. Less holy. Amen. Lessons more holy. Where bịa na kabiama bịa ta send na sara na kabiama. Who is sana? Otua. Lessons. Otua. More holy. Edegu. Ango me head eba. Apụ go gbuo oge. Mana aga m abọ ya. Nnukwu ọgwụ dị here. Amen. Mana igosi na abụ nnukwu ya mma. Aga m abọ ya. Ja! Lessons! More lessons must have. Lessons must have. Ya na dị ka bịa ma bịa ta send na esra dị na kaka. Who is sana? Otu apa. Edegi ya. Edeli ya. Money. Ya. Ya mma. Okoro, wetama, okoro. Less, more, less, more. Amen. Go to accord. Money. I'm an egom this. Money. Less. Holy. Less. Holy. More less, my son. More less, my son. More less. More riba. Yes, rabina kakahuri siama sika siaba. More less. Amen. Abu. Elijah bụ nwanne nwoke. Elijah mere ndị ya. Elijah bụ nwanne nwanyị. Elijah bụ nwanne nwoke. Elijah Elijah bụ nwanne nwoke. Hey ya. Gaira. Elijah. Tika tarabono. Komara mi Elijah. Tika tarabono. Komara mi Santara hawa. Komara mi Santara hawa. Rieke. Oh, you holy.
Ego money. Ego money. Onye amakwa ngwakwara gị jiri m naira ọ dọla ka m ji. Taa abụ onye mmadụ ike. Ana m eri dọla rie frankincense rie na euro. Nye m ya na dọla ka m gbanwee. Holy. Ozukwara ezu. Ya m ozulu ezu. Tinyekwu ego maka ndị mmụọ mụ na ha na-arụ ọrụ. Tinye n'ọlụ ime mmụọ ka na tinye. Lesis! Abụ! Elijah bụ nwanne m nwoke. Elijah mere ndị mmụọ ya. Elijah bụ nwanne m nwanyị. Elijah bụ nwanne m nwoke. Elijah Elijah bụ nwanne m nwoke. Hey ya Gaira Elijah kpọbara m Elijah kpọbara m Elijah kpọbara m Elijah Yes. Samtara Chika Tarapoto Shekanda Yekanda Wagobe Jabadu Gobe Ayi Lekwabara Wagobe Yes Holy Ayi Mana kedi ye unsugu ke meji chefu yana Ima na enyi nwoke ahụ kemgbe okwu ọ dịghị akpọzi m amadị ma ọ gara ebe a ga alụlụ nwaanyị ọzọ enwerụkwa ife m mere ya ọ na-akpọzi m chaa so m chọrọ ka ọ na-akpọ m anyị jisi ka m bịa hụ onye ahụ ya adịghị mma n'obodo niile adị mana ọ na-amụ nwere ihe ọ na-emefọ ọ ga-emekọta nwoke a nata kpọọ gị ozugbo ifeanyị na jakịta ihe a na-ebe ọkpọ gị na fon say amen bịa n'otu echi agịnị afọ Naba, don't worry. He wasn't so. If you ever may have say amen. I didn't know you were the one. You were no young working, gave you. The guy that was in the food. What do you know trouble? So the girl now, on I carry away. So only the end of the voice make all cutting where the soft. Won't be on the hour. Elijah, you might like him. They might like him. I'm going to be not on. Holy. Marley. Holy. Lexus. Holy. Holy. Lexus, man. Holy. Holy. Say it again.
kedu ihe Elijah ga-emere ha onye mma biko Joel egbo shoro agịga pensịl ma onye ma biko musician ka m bụ etinyere m egwu nke isi tie nke egbuwa tie egwu ugboro ole mụrụ ole tie egwu mana Congo mana Sudan o nwere nke na-aga aga so asụ ude gị na-ede na mba isi ka m bịa fụrụ ihe ka malụ m aka ndị ile ọ dị ya dịka onye amụma ijelu m aka nụ let's start maka na ị ga-agụ egwu ahụ ị ga-agụrụ m ya egotara m egwu a ị na-agụ ya ndị mmụọ ozi tie ọnụ so that ọ banye n'ahịa onye ọbụla nụrụ ya na-aga ego m onye ama m egwu ka m buru ụzọ gụọlụ gị ya bụ egwu ego m onye ama eji okwara m ego iji ego chọrọ Elijah bịa onye ama ụnụ kpụrụ abụọ ma ama nwe nwanne ya bi nso ụnụ nata ego iru asara ata onye ama biko kpụrụ ya abụọ ka ụnụ nata ego iru asara Ela hore be ihe jabe si hu ebe a. Holy. Onye ama ebupu gị. Ọbịa bohol. Ọbịa bohol. na sai. Rego ọkara aga ya. Let's Holy. Para mu ebe bara ya da di no mere ne wa o gbada ni no guru na ye Agamaria Pompole Agamaria Buna Emagwana Ganyende Anilo Buno Dia Agamaria Yende Anilo Buno Dia Holy Bon Holy Same Holy Holy for $1 million and one. Holy! Aburo to esi buri no bi ka na ade. Otu isi che ya aburo to na ade. Ina ne na gwa gi. Je ga mdo gi. Wo kro bi ebe ka no. Wo kro bi na che no gi ebe ka no. Bupu aso. Bupu aso. Wo kro bi a wo onye gba na. Not sense person. Onye Congo. Onye koto wokrobia onye nguru ihe onye ngukpo onye Johnson we he di eme ka jigoro gi gini o make go love kero tunu shi me pa nwoke na nwanyị na-esi eme condom yes holy uno ji condom o je soro gi wokrobia bụ ace o bụ HIV and ka ngwaze gị otu a na-agwago ugbu a nwokorobịa nọ na nga n'obodo oyibo awụrụ ya chen ụkwụ na aka mana ọ naanị mbụ Elijah onye amụma pụrụ ikpepụta ya pụta ya nọrọ ebe ahụ onye ọdọ metara gị igbo onye ọdọ takpo onye ọba ahụ bịa Mọsọ nwanne kwuru gị na anọ ị ga-ala mkpụrụ ụbọchị atọ ị ga-echi ata bịa hụ m onwe m bụ Elijah onye amụma ọ dị ihe ndị dị aṅa nke mụ na gị ga-eme nke ga-eme ka ị dị free ebe onye ara abụ nwokorobịa ha dị ị na ihe nna gwa gị Mọsọ nwa ma oru gị na ego m Let's is payment.
More. Holy. Lenses. Holy. Timo. Akwa nwa igwe dị ha. Nwa igwe dị ha. Nwa nwe ya o. Onye ama. N'obi m ọ dị nke awụrụ na ihe eme travel 3 days a esi abịa. Ka mụ na onye ama Timo ka anyị hazie ya ọfụma. Ị chọrọ ịṅụ mmanya dọwara David n'ọta? Mba. Ụlọ chiri ya dọwara David n'ọta? Ama m awụ ya ala. Mba onye ama ọ bụ ịma na ihe ntụta alụ otu ihe dị ọcha. Igela dị ọcha. Onye ama Jona adịkwa. Maka ịnwa agharị. Otu a ndị oji ọ bụ na mụ na ya mekọ. Maka nwaanyị ọ bụkwa na ajọ. Holy! Holy! With less. Ife ya kwuru adịrọkwa n'ọbụkwa na ajọ alụ. Lenses. Holy! Teri, kosisi anaka ya nwe, kosisi aka ya, kosisi ya. Egwu na tiki kina chiba me odi fa no me ayi meto boyamba. Nke odi bi kpọ me da ihe ka. Lukuri ga be di net. Good bed that was see me. Teri, iba makala triga. Take a job for you. Ndị amụma pastor sayawo fasiki na abalị 50 days prayer. We ba n'ime ofia kwọ n'ime ofia ka fa na abalị mmemme ya webere. Ọkwa ya. Ndị ya so na fa jiri monastery ba n'ime ofia ligo ugwu. Ọkwa n'ebe ka fa na mmemme. Etu aka ọ dịkwa ekpere anya na anyị na-aba ebe zuru ezu were mee ihe wee mee ka ọ dị na mma. Maka ịlụkọta ụtike ekpere anyị pụta anọ na babara ebe niile na-eti gwa. O chọrọ ebe zuru ezu ebe a etu esi eme chọrọ ije ekpere ije na monasị gbagbu ugwu mee nke a mee nke etu aka ọ dị ọ kwesịrị ọnwa gị na chọ Achọrọ m nwa makwa nne di m na-akwadozi ịchụpụ m n'ụlọ. Teri ịmụkọ mmụọ pastọ nwaneka pastọ n'ịga n'onwe ihe mụ ji ife siri ike okwu omume ọ kwesịrị ịchọrọ 10 ọ kwesịrị afọ ha m ga-ekpere Chineke nyekwo gị 15 ọbaki kasadị tengo n'afọ adịkela Chinwayọ chọziri onwe nke bagara abụ ịchọzi ime mpiwu. Teri ịgbara aka na triga nyaza aka kịtị mmemme tụọ na goji bawana aleluya Babylon agịrị dị na afịa mfe merụkwara ike ibu ka nte ji ude nsọ n'ebe ndị dịgasị nsọ ibu gbasịsịa ji nwayọ na ịchọzi ime ndobi adịka Brazil akpata njire biko ji nwayọ idobie ma ihe na teri ịgbaba aka na triga gịnị dị na FIFA Elijah nwe peace. Iwetago foto ndị nsị gị weta m. Eji m ebe a. Nye m ya. Taa ka ị ga-ama na ịbịa na nke prọfet Elijah onye amụma. Ndị ajọ ego gị ị ga-ahụ ya taa. Sisi ka ọ gbọọ ya biko. Ọ ga-agbọ ya biko. O mee. Holy. More. Ọ bụrụ onye. Less. Holy. Ọ bụrụ onye. Otu ọ dị. More. Holy. Ọ bụrụ onye. Less is holy. Less. Holy. Less. Holy. Less. Holy. Ọ bụrụ onye. Less is holy. More less. Holy. Otu ọ dị. Ọ bụrụ onye. More less is holy. Less is holy. More less. Holy. Onye ajọ ego gị. Mba, chere godi. Onye ahụ gonu ka mgbe. Taa. Picha onye kwesịrị ide ebe ọ mistake ka mme. More less. Holy. Holy. Ana m ahụ onye a n'ime mmụọ. Onye nọ na spirit. N'ime mmụọ ka m na-ahụ ya. Agwala dị onye mma ka m. More less. Picha ego ka nkwokwo na so less more less keke will more less. Onye ahụ go kemgbe nna agwa ya isi more less. Ị na-agwa Elisha, ka ị na-agwa ihe nọ ya n'ime, ka ị na-agwa onye nnagara ozi, ka ị na-agwa ndị na-anara ozi m, ka ị na-agwa ụmụazụ m. More less. Holy. More less. Amen. More less. Holy. They're good. Come. No, ndori. Ne akwifugo gi. Oruga akubago.
Unyawa. Elijah Mekon, Elisha taking us. Well, no way. Elijah Mekon, Elisha taking us. We can settle this. No. More. Yeah. Less. Elijah. Less. More less. Arrest. Unyawa. I'm going to go to the farm. You can't even go. We're not continuing. I'm going to manage the ever call for come away. What's one at the end of the day? I didn't enjoy it. More. More. I'm going to make a more. You don't want to go. Less. More. Less. You didn't get me. Less. Less. You didn't get it. More less. Holy. And then a vegalo. Sweetiment. Whatever. Iji gosi gị na obi nọ n'ebe nọ onwe ọtụtụ ihe ndị na-eme ọnwụ na ngwa gị omimi na ekpere ndị mkpe n'abalị iji mezuo ma kọwara gị na anụ ọhịa a that idiot sị na ya na-anụ gị ebe ọ nọ ugbu a enweghị gị igwe ọ nọ ebe a na-akpọ osimiri Abis osimiri Abis omimi ga mkpọrọ elephant anụ ndị na-adọgbu adọgbu wee si na German buru ya jee na Texas n'akụkụ osimiri Abis ihe awụcha ihe ndị na-eme n'ihi ịhụnanya nwere iji gosikwa gị na ịnọ m n'anya ihe gbasara gị na ọ na-eri m ihe n'okpuru ebe a emekatakwa m ekpere akpagide n'omimi kpọgide omimi wee kpọpụta na nwa okoro a abaghị ebe a na-akpọ Jena Baptist. Jena Baptist bụ nnukwu mmiri nọkwa n'akụkụ Abis mana ịma na-eje n'akwụkwọ nsọ ọnwa anyị nwe prọfet Elijah na-eje ndị akpọ omimi ama ihe ndị a in short ọ pụgo ememina gị ihe gbasara ya emechi gị ị na-atụ aka na-egosi na mmụọ m na mmụọ nke gị na ọ dị otu a Elijah hụrụ gị n'anya eluigwe bụ nke gị ịhụnanya m nwere ebe ị nọ mmehie ọsọ gị mee ịbago n'eluigwe maka mmụọ bụ Elijah na-aba eze gị n'aka na-aba wee na-ata synchronize ekwure synchro juju ihe niile abụrụ tawa m ka m gwazie gị ada ịbụrụ ọrịa nnukwu ibi ka ịbụrụ ala ịnọ n'ọgba ogologo iji gosi ịhụnanya m nwere ebe ị nọ nke mmanya na anyị enwe m NEC Napoleon Hajet and mmanya ndị ọzọ ndị si na Malaysia wee febata n'ọbọt kedu nke ị na ọ bụrụ otu a were ego jee gote mmanya mụ na Adaeze na gotekwa nke ụnụ o yikwere ndị a na-aṅụ apami ọ bụrụ na ịbataba kpọchie gị eti onwe onye nna ọrụ amụma gwụrụ taa ọrụ ekpere agwụrụ taa Adaeze Elijah bụ nwanne m nwoke Elijah mere m n'ime ọhịa Elijah bụ nwanne m nwanyị Elijah bụ nwanne m nwoke Elijah Elijah bụ nwanne m nwoke hey ya ya gaira Elijah kpọbara m Elijah kpọbara m kpọbara m Elijah
Ayi! Lekwa bara! Ukobe. Yes. Only! Mama. Tika na pondo. Machinke, yakini. Kuzeke, ya masake. Yeke. Tika na pondo. I tie your tie. You cannot lose my tie unless you tie your tie. Pastor nigga, abu no mun nan ni no wan kara anu di. Na fa cha bosa no na eba han che ibiri achare. Hey! Ba yo nya ma biko ke ya ye me ya biko. Umun nan ni ne hancha onwe na ndi pastor nigga biko ke ya me ya biko. What mean about Obego? Hey, what mean? Obego. Jebek what mean? Obego. So umun na ga chore won na ga no. Obo bi na ga na jo ka mun na bia ba da so ba ni. Eh? Serious? Kamera fa nwa munye nkam. Che pa de no me go mma. Je bo. Funanya onye biano. Pastor nigga na gu no ku ya da go biano tam. Potano biano biko. Biano. Kamari di ye bi ya. Hey! Na yo fa de sa akati bo. Hey! Gang gungu. Hey! Kakiri gungenge. O ngani keke na nkenke abolo na bu na oji ha. Imini ye. Oji ha gogo me na anu bo. Fire one. Da duro hari kanu. Biko. Don't tankiri ya. Oh, push up. Caterpillar. Hey! Singa. Hey! Suku. After getting to Manchester. Serious power, yeah. Ira wa lo yen sisi anya ke kidi wan. No free June. Ya la kaka. Ifa we fe June me na ko. Pastor Biko. You ya Biko. Sakaba. Yele ko. The power. Yes, ko shaka kwa. Eh Caterpillar. Obio poa. Aya kwa ba ma bu. Obio poa. Yes, Abba. Jide. Sakaba. Kwa shaka. C'est favor. C'est miracle. After today, I went to the family of Gua. Every year, Guada. What am I getting wrong with it? I don't think I have a wee gwa ya onye amasị ya ekwu na onye ama wee kwuo ya kịta nna agwa gị na enwe ihe nsi ekwu na gbasara Elisha okwuo Elisha ya na Elisha nọ na nsogbu kịta ife a ka m gwa gị ife niile ahụ ọ na-eme ọ anyị nwa mụnwa dị onye ama Timo anyị nwa na-afụ anyị agwa ya enwere ihe ọ nwere otu ọ dị enwere ihe ọ ma onye ama Elijah ka nna agwa gị okwu ọ bụ ọtọ kịta nna agwa gị ha ana m afụ ọtọ onye amụma Elijah ka ọ na-akpụ na ozi Chika tọrọ bone
Shieka rieka ayo taya tama. Baba ayaya. Obego gị na. Imi ife nchọrọ ịgwa gị. Wite onye a na-ebe a na mụnwa. Wite onye nke a bịara ọfụrụ. Ife ọbụla ịchọ ka onye ama Elijah merụ gị ga-eme ya times 2. Otu ọ dị. Anifa ka m gwa gị. Ọmụnwa bụ ụzọ wee gbuo na ọma maka ọbịbịa gị. Ya na lọv m nwere n'ebe ị nọ. Onye ama Elijah bugharịa ya wee si na ọnya nwere ya n'ebe ị nọ. Fad ka m bịa nso ka m na-akọwa ka ị na-aghọta ife nnekwu. Ka m bịa nso. Ọmarịcha m Adaeze n'eziokwu ibugo m ifeatị mụ na igwe ga-abụzi ọgọ vivi m biko rapụ m achọrọ m ejikwenu nga aka ife agba okwu n'ọbụ ka m na-agwa gị ọ bara gị ọgbara m nụnụ vivi m wetenu onye amụma onye gwara gị afọ oyibo rapụ ife ị na-ekwu ịmazikwa na anyị bụ ndị amụma akwa na anyị na-egbu amụma na-afụrụ n'ọfụ vivi m ndị amụma na-emekwa ihe lọv nne biko lapụ nka ka m gwa gị eziokwu ọ bụrụ na anyị yipụ ihe anyị yi ebe a ịfụ na mmadụ ka m ịmakwa na ọbara na-aga n'akwala mgbe ka m jụọ gị abịa na baịbụl ịdị akụ histri ịmakwa na lọv mere Jekọb agba abụọ for 14 years ịmakwa na lọv mere igwe Solomon enwe igwe nwanyị eziokwu ngwa ka m gbadatakwa ọzọ ewezụga lọv kedu ife Jizọs na Mary Magdalene na-achọ ọmarịcha m ị na-agụkwa baịbụl ịmakwa histri amagụ ka ndị ọgụ kedu maka Solomon ịmakwa na Solomon nụrụ igwe nwanyị akwanụ lọv ngwa gbadatazie kedu maka David ịmakwa na lọv ka David ji wee gbuo nwoke ibe ka o wee onye ọzọ wee dinere onye amụma ịbịakwa ịmakwa na Abraham nụrụ nwaanyị ọzọ vivi m kwete ka m banye gị lọvụ mụ na gị na-agba ịbanye m n'ime mbanye gị n'ime I am swallow speaking in tongues bụ amụma vivi m ọmarịcha m Adaeze onye amụma ịbịaghị ọgwụ egwu ịlalụ ịmakwana amụma anya 48 hours na-akọmpoz egwu a ka o wee dogo mma na amụma anya na-agụ egwu a ka o wee na-atọ gị ụtọ ị na-agbara m ana m agbara gị lọv anya na-aga egwu gị amakwara mma ngwanụnụ dezienụ ndị ozi m ka fa na-awụchari egwu eya onye amụma ịmakwa agba egwu ana m agba n'egwu m nke m nụnụ na-awụchari ngwa Adaeze m Adaeze m onye amụma ọmarịcha m ọgbatụrụ ọnụ m mere m ụkwụ n'ala ka m mara ka isi agba Adaeze bịa hiri m ihe ga-asọgbu egwu bịa lụba m alụ ihe ga-asọgbu egwu igbugo m ewo igbugo m ahụ igbugo m ewo ana m achọkwa lọgụ gị ewo azụrụ gị akpụkpọ ụkwụ aga m azụrụ gị mgbanaka aga m enyekwa gị chiekarieke chikọtara bonu tayo chiata oke onye ama Elijah irugo ọmụ onye ama Elijah rapụ onye a ọmụnwa bụ onye ama Elijah talk to me gbaba m okwu holy ọkwambakunu ji wee bịa ọkwambakunu ji bịa gbaba m n'ọmụ bụ Elijah nne akwa ebe a ka ị bịara sailu sekpuru ana sailu ana ihe unu bịara for exam success unu chọrọ ide exam afụgo m ya Jehova Emmanuel mechie anya gị Timo jee n'azụ ka ị na-akọva ekpere jee n'azụ Jehova hallelujah Jehova amen shikandari kanda I tie holy mama exam success n'isi gị exam success n'isi gị
I tie you. I can't lose my tie unless you tie your tie. You must get it. Exam society. Yes. Hallelujah. Daddy over. Amen. Holy. Amen. She come down. Meganya go kuroto. Begin the jump. Money benu. Daddy over. Money benu. Ngwato no je bura bago. Amen. Begin the fly they go. Now we come out with a flying color. A flying color. Shout. Hallelujah. Daddy over. Timo, I go record with it. You man can't guy I know Zekata. I know what again. I was here. Oh, they're very good. I get to be good. Huh? Oh, not God. Oh, here go Diego. Timo came with 500 in me. 500 at the good. What take I'm such. Okay, I'm such. Question order. Question order. What you don't care for? If I miracle, you couldn't make it doesn't care for Kanjidom. I'm on the God, they take off. The miracle, Judoya, Kanjido Zenka, a man on the I may take it off, but I'm on the God. I take a go away from Nordia, so you don't say, I don't want to make what I'm on the God, but I don't mistake. A more than more, no one Nordia on the most city, no more will put here. I'm not going to get a super secret guy. Where may Jidonka? One guy, but I can get fire. What am I giving? On your devil, I did never on your devil. If I don't care for God, you don't care. How many in the Buna Ballet, but mountain are in an area? Sweet girl. Honor the mama they gave all Gaga, because so sick. More Prophet Elijah, Ujana. Man, all the market not free. Madonna Yara de me. Uriano Yara name me, the Cabean, Madonna Trailer me. Madonna cocaine on a me. Madonna Yara on a base. In the wagon office. Work and train make good dog and Nina, a coacher and Ganina. That boy, Senior Chorena. Now, Onyara, Onye Cocaine, Ishade. Mama told me what in every more prophet Elijah. But I don't know. With the Hijalo, he needs work. He goes singing. Now, more women were a PC can be quadra, but on a day no. I got my nigga came matanibo yo one. Chapel, Madiogo. Eh? What no be Elijah. Manakambia. He may go big poor, neighbor no man. He make a water, a cake, Madam Cave. Naked a cake, no, a bull bigger digger, a bull bigger digger more. A big nature, I hear them in their memory. Come here. My Bible. Less, more. Consign this is born. My ID card. Beginning now, Google. How many I told you? Get down again. A daisy. Yeah, sign up one answer. I'm not taking a Bonabo. The buyer pay with ID. Thank you. Man of fear. He make a water.
ma n'obi onye amụma ma n'obi Elijah ka ị kwesịrị ịdabe wee nwee izu ike ihe gbasara akpa ya dịbagadi gbada m obi ma susu m ọnụ nke pụrụ iche ọnụ ndị amụma ewo ya onye akwụkwọ na ihe a na-anụ bụ eziokwu. Onye ama welcome. Kedu onye na-abịa eze na-agba egwu na-agba n'ihu ọta nke Chineke? Onye amaka nkwu nke bụ eziokwu na mgbe ị na-anọghị ya ka onye amụma Jona pụta je gwọta adaeze kpọtie ebe a wee na-asị asị n'ime na ọya na-eme nke a na-afụ ọfụ na-eko agwazi nke nwere na-ekwupụta na ya asụrụ ya pantị sụọrọ ya bra na ya anụ ya o nwere ka o si wepụta na anọ dịka na isi achọrọ gị ma o nwere ka o si wepụta ya mụnwa ọtacha nke ahụ mana ekwu niile ndebe ya n'obi m si na ya nata ka nwa nwaanyị kọwara gị ọfụma na-agụ egwu na-agụ na-eme ka ọ ya ojukwa manya onye amụma mana iji ọmụma mara isi ka ndekwabịa onye ama ị kwesịrị iji anya mmụọ gị wee fụ m obi onye ama mụrụ na Timo onye ama Timo bụ ome ihe ọjọọ n'obi amụrụ na ọ na-eje lọsụ ị mana otu isi eko m n'aka were na-aga at like your handbag na ọ na-ewe onye iwe onye ama enwekwa ihe m mere ị ma na ndị m nsọ ga-ekwu n'eziokwu nke bụ eziokwu bụ eziokwu dị ofu ihe mere nụ nchetara ebe a bụ na enwere onye ahụ ise ndị bi ya akwa kpoo ya akpụ ụkwụ chi ya ihe na gị niile ya bịaba onye a ka nọ n'alụ wee fịa ka ọ kpata eze na-akpagharị na-agụrụ ya egwu na-amanye elu na-amị ya ma ọnụ mana a sị nọ mpụta kịta ka m gwa gị ihe m fụrụ na nlọ bifo onye nke ekwu ya naanị mkpụrụ ụbọchị anọ ka m mee travel ịbatazi ebe ọhụrụ na-agbata ọta gbatọ ihe ndị dị ya niile gbatọ ma ihe ndị ezu ike gbatọ na ihe na-aṅụ ebe pepụpụ ụjọ atụ ụnụ na ọ bụrụ na ụlọ ṅụwa ihe a ndị mmụọ ozi jide ụnụ gịnị ka ụnụ ga-egwu onye ma nke Gabriel na Ure jide ụnụ kedu ihe ụnụ ga-akọ ka m ụnụ fọtodo onwe ya ga-erikwa ego n'ọta onye amụma biko direct bịa tupu aka m dịkwa n'ọcha onye ama ịma dị mvere ịma na ka ome m dị onye ama gbaghara m ịchụ ịnwekwana ka isi chụọ m kịta akwa ya na mma apụ kịta je mepe ụka ọzọ enwere ike 5 a na-abịara gị 20 a na-abịara m o wee wụ mgbasa ka ndị mugụ niile a na-eri mugụ si mpụ ka ihe ụnụ nata onye amụma ọ bụ ma nke mugwu onwere mugwu mfụ olesa omenala maka onye nwa bụ onye na-anọkarị ebe a enwere mma agwa gị nke bụ eziokwu enwere onye bịara ebe a ibi na enwere ego ntụta mfụ na iro mma atụ ụta ya debere ego maka na ọ ka m si am na-efe na ajọ omume gị na mma afekt onye ama biko gbaghara akwanụ nke esi na ya erizi nri anya ya ata na aja anya bụrụ anụ ọfịa dị n'ime onye amado biko kama ọnwụgwọ nke ị na-ebe a bifo ị na-ekezi ụzọ ịbụ na-enye anyị anyị kwụrụbazie ga-anụ ntị ụnụ na-abụ ọ nwere ebe ntọrọ ego ụnụ mbọsị a achọtara gị na bunu asị nọ na nke pastọ Niga ebe a nọ nwoke mmesi bịa na nke unu asị nọ na nke pastọ Elijah ebe ọ na-eme o nwere ebe ntọrọ ego ụnụ na-abụ nwoke ma ọ bụrụ ụka ka ị chọrọ ije ụka katọlik ebe Anglican dị Pentecostal amara n'ụka ka ị na-eje inwe nsogbu iburu baịbụl gị debe na chapel irigo n'okwukwe gị buru baịbụl gị sekwula gberi Chineke na bi n'igwe ojiri okwukwe gị wee sa gị ekpele ọma ndịrị gị na nsogbu ahụ wee na onye mere gị ihe ọma ndịrị ya na mmụọ n'ịnwa anwa kịta soro m jee na nke onye mmere a na-ekwu na ọ nyụrụ arọ gị nwa chọrọ ịnyụ nsị ara na-apụghị ka m gwa gị pastọ Niga dị oke Nokia touch emetuko ala ma ọ tinye n'aka na mbọsọ chọrọ ịgwụ ihe na Naija biko njide onye a na-agwa gị nchegharị gị adịrọ n'ụwa ihe nọ gị n'ime Can I make? Agwakwala gị agwa
na gị be ka anyị na chapel eju esi m nọ pastor Niga ka gị mma ndị amụma ụgha asọkwa na ndị amụma adịrọ mana ihe mazi nke ndị ezigbo ya ifugo ya pụtazi gị dị gị chụpụzi gị n'ụlọ hey chukwu obi abụ ekene dole ya n'enu m ime 2 months imekwa nke kachasị njọ bụ na a sị na gị na pastor Niga nke ahụrụ na gị na ya na-esi ofu hotel na-epiogharị isi ebe a ipiogharị isi ebe a ipiogharị isi ebe epiogharị ifugo na ihe pastor Niga apụtazi gị so gị nke chọkwa ka mmezeli gị n'abalị a Macam-macam Afram Jiwa cemburu Niko abri Apa Laut tu kita Itu kan dia mesti nak munagi sa aku kali ku hari ni nak aku kali Niko ni ku akam ada ya Ima pastor Niga ka haro tagi ni piu ka ku ye na ba ni ku na ka na Niko anak buah Dikon Hey! Okwange gwara mu ni bu onye amuma no ngi bu pastor kanisel pastor niile isi ni bu pastor Niga isi no bu mere life wetin Niga gwara m chukwu okwu maka company niile nwere n'obodo na n'obodo ugwu Awụsa agbọsisiri ọkụ gbapọlụ m ebua na nru ebe nwa na ndị Boko Haram mo sikwa na otu ya na kefu ana m eto anụ ha nchanye na ọlụ rice wọlanụ nta onye ka na-ejezi n'elu bridge ka nka nọ bọmba atụrụ na Kano ewekwalụ mkpa na River Niger anaki esimiri wepụta welukebe akịtị na-atiri m onye m ego m m ga-atakwa gị ka anụ o kwesịrị m n'inwere okwukwe dịka mustard seed okwukwe gị nakwa gị gwara m okwukwe m dị n'ihe ego Chineke nọ amara m na ịbụrụ mmadụ jee tụkwasị gị obi cheka ngwa gị ị na-adụzikwa ihu n'ọnụ ka nsị nkọta gba na ụzọ bịa ọ dị gwara atụghị na ị gwara atụghị nnọọ isi nnebe abata ngwa chelu
I'm coming. 1 minute. Nke ahụ nke je bịa ka anyị na-ekarị ebe a 5 minutes nke ya n'aka na ndị achọ m wee Don't worry, my friend. I know, man. Watch the other side. You got your water. Holy! Yes! Holy! Yes! Holy! Amen. Holy. Aruta agugo. Awuni na ya menekere. Gamana chedi. Moya bada gana na me. Ngwa. Let's get it. Holy! Amen. Bless! Holy! Holy! Amen. Laija bụ nwanne m nwanyị. Isi Laija nwanne nwoke, isi Laija nwanne m nwanyị. Adaeze nwa igwe, ọ tụwaghị ime. Ọ tụwaghị ime. Nke nna gwunu kịta, ọ na-agọdịbụ igwe. Igwe sendigo ndị bijete group. Ha rụgwa 50 ma compaction. Ewuteghị ebe a na. Ịnọgwu ebe a the same 1 minute. Onuga off. Onuga off. Onuga off. The next 1 minute. Ekwe ha nụkwa ọrụ. Ihe mụ na Adaeze mere ejikwa kondọm mana mma na kondọm pụrụ epu. Nee, o ji tụwa Adaeze ime. Na eze bụ ndị vigilante group niile hapụ pọmpashọn adị niile na sị ka ewe ndụ anyị mere ihe mgbe isi mmadụ erubara. Isi na Adaeze ọbasi mbọ omio mbọ moto mbọ onye mma ịma na nke a iwu nwoke bi ugwu Hausa bụrụ sọ ndị Boko Haram bịa ka anyị mere iwe chukwu na onwere ife anyị ji mana mụ na onwere ife anyị chi wee nare 200,000 naira ọkwa ihe kọsụ nwoke a were bịa ewe ịnweta mba onye kọsụ ya nụ anyị were mbọmbọ na ị chọrọ ịgwọ ihe ọgwụ Boko Haram and enweghị ihe unochi ịma na ịma ụdị ọlụ ahịa Elijah.